ndị ọdịnala ya ekene unu ụmụ ibe anyị ekene unu anyị si udo dịrị unu n'ụbọchị taa ụmụ ibe anyị ekenekwa unu ọzọ anyị nwawo ndị ọdịnala ndị kwere n'ihe otu kwuru ndị ọdịnala Igbo ndị kwere n'ihe otu ọdịnala Igbo kwuru anyị sị na anyị ahụ eso ndị ọcha anyị nwawo ndị ọdịnala anyị bụ ndị kwere n'ihe otu kwuru ụmụ ibe anyị ekenekwa unu ọzọ taa anyị sikwa udo dịrị unu ebe ọbụla unu nọ udo dịrị unu bụ ndị ọdịnala udo dịrị unu anyị ekene unu anyị ekenesi unu ike anyị bụ ndị ọdịnala anyị ekene unu anyị bụ ụmụ ibe anyị si udo dịrị unu ebe ọbụla nọ n'ụbọchị taa ndị ọdịnala ụmụ Igbo anyị si ka anyị wetara unu ozi anyị si ka anyị wetara unu ozi na ihe na-emezi anyị n'ụwa kịta ọgbaraozi aka a sịrị ihe na-emezi anyị nwanne ọgbaraozi aka a na-ekwu otu ọ dịka anaghị ekwu ndị be anyị aghọtara ihe na-emenụ enwere ihe m tinyere ebe a enwere ihe m ji wee tinye ihe ahụ and achọrọ m ka ndị be anyị mara ihe na-eme anyị maka na mgbe iji ụlọ ọgwụ dọkịta mara ihe na-eme gị from mgbe ahụ wee bido gobe ụlọ ọya a sịgodi m tupu anyị a na-ekwu anyị ga-ekenegodo eke kene orie kene afọ kene nkwọ kene ikwu kene ibe kene onye ukwu kene onye nta a sị m udo dịrị onye ọbụla ebe ọbụla ọ nọ ndị be anyị etinyere ihe a ntinyere na Facebook fada ahụ ntinye na-ekwu okwu ahụ ihe nji wee tinye fada ahụ bụ ọ bụ ihe unu na-afụ oge ọbụla ihe nji wee tinye fada ahụ ọ ihe unu na-afụ oge ọbụla naanị Igbo a sị na ọ bụ ndị chọọchị nwe ụlọ akwụkwọ kwa eziokwu ndị chọọchị nwe ụlọ akwụkwọ ị na-ajụ m what is wrong with you ndị chọọchị nwe ụlọ akwụkwọ n'ala Igbo Dennis Memorial Grammar School Christ the King College Comprehensive College kedu afa ha start naming them na-agụ ha nna nwanne cheki enienu ọ bụrụ na ndị ụka nwe ụlọ akwụkwọ kedu ihe a kụziri gị what are they going to teach you ọ bụrụ na ndị ụka nwe ụlọ akwụkwọ a na-agụ na ndị ọcha esego maapụ
years ago they have anyị ga-abụ ancestors 500 years time. Gwa m history, tell me the history, tell me what the history will be. I want to know. N'ala Igbo ndị chọọchị nwee ụlọ akwụkwọ, ọkwụrụ fụrụ da fada ka ihe fada ya agwa ụmụazị ahụ. Kedu ihe fada a nwere ike ịgwa ụmụazị ya? I want to know. Na-agwa ndị be anyị na there is a portion, there is this movie, there is a movie, there is a movie. Life of a movie. Esego the movie. Enye anyị portion nke anyị. We are playing our portion, but ị nwere ike ịgara ama. Nwanne education bụ indoctrination ka ọ bụ. Ọ dependri ka ihe m chọrọ ime gị educate. Marakwa amara na mgbe a mụrụ gị, when you were born you know nothing. Ị dị ka a new computer. You are just like a new computer. I begin to put program n'ime the computer, n'ime the computer. Ọ dị gị surprise na enwere ihe African past today. The problem is the colonization. A na-ekwu ndị mmadụ na-asị yes, ama m na ọ gafego, time is ọ gafego, but nwanne ọ bụ ihe na-eme kọmputa ga-arụ. Kọmputa cannot do more than what program nọ n'ime. Kọmputa agara eme more than program nọ inside. That is the problem. N'ala Igbo, chọọchị owns education. Chọọchị nwe ụlọ akwụkwọ. Can you listen? Chọọchị nwe ụlọ akwụkwọ. Nwanne cheki na ọ bụla chọọchị nwe ụlọ akwụkwọ ka ihe a akụziri nda. Kedu ihe a akụziri ha? I want to know. Achọrọ m ịma. A na-agụ na ndị ọcha esego maapụ. Ha esego maapụ si ebe ha na-eje. Ha move go, the train emove go. Everyone is just participating. China for ya. China apụgo from there. North Korea apụgo from there. Ndị ọbụla ifuru ndị West na-agba mgba today na media. Ihe na-agbara ha mgba one single thing na ha apụrụ from the line. Africa wụ sheep. Ọkwasịa na worship. Africa wụ sheep. They purposely following. Ha na-efolo ndị ụwa niile amachana na nwa bekee nwere ebe ọ na-eje. Nwa bekee is going no somewhere. Nwa bekee ihe nwa bekee targeted wụ to whitewash the history. Whitewash the history. Ọgwụfụrụ na village unu in 500 years time ị gaghị afụzi black even ke amụ Igbo ndị ọcha ga-asị ọha nwe amụ Igbo. All the whole movie niile nọ all the whole ancient movie a na-eme with image onye ọcha. Mgbe ancestors anyị found this science of creation, everything about body, emotion, organs and everything ka ndị nna nna anyị ha ji wee mee destiny. Ndị ọcha ewere destiny personify ya etinye na movie wee were art ya movie. That is how them personify these gods. So ajụgo m ndebe anyị last time si ya biko na ụmụnne m achọrọ m ka unu gwa m ofu ihe. Tell me one single thing Africa na-akpọ Chukwu n'ụwa. Enwere onye gwara m. Nobody said. Ka ihe Chukwu represent in African ideology. Nobody says. Akwụkwọ arụsị ịgbapụ ọsọ. Kedu ihe Chukwu represent because Chukwu interpretation. Onwere onye nyere m ya. Now I'm telling you ihe ọzọ m na-agwa gị na bụ na ndị ọcha nwa bekee ahụ ị na-afụ o setigo mapụ. Nwa bekee have drawn his line. Nwa bekee ja na-aga ichange the history of humanity. Where are you going to be in that history? Everything about black, evil, possess, bad. Nwa bekee were go white. Our educational system. Ya ka ndị ọdịnala bịara ime. Ndị ọdịnala bịara ka echenji the story. Ndị be anyị anaghị aghọta ihe a na-akọ. Ọka ihe a na-achọ ihe ndị be anyị chọrọ ịma na onye Igbo mmiri amaghị ya ọ naghị egbe ọsọ mmiri. Anyị afụgo ihe a. We see this thing. Anyị afụgo ihe na-eme. We have seen what is happening. No matter how little ihe anyị bịara ime to change the direction of the mind. We cannot free you. Mana anyị ga-enye gị the knowledge that you are only the person that can free yourself. Also ngụnwa ga-free onwe gị. Nobody will free you. But anyị ga-enye gị we can spark the brain that will free you. Enwere ebe iso ndị eje. The game is over. Enwere ebe iso ha eje because in that story black is not there. In ancient days nwa bekee anaghị ekwe ebata ebe ndị ojii nọ. Ịma anaghị m achọghị m ị na-ekwu ihe na public. Anaghị ekwe nwa bekee bata ebe ndị ojii nọ. So nwa bekee history always repeat itself. That's why njagwa ndebe anyị you must know the past to go to future. Ịmara past ị gaghị aga nwe future. Where are you going? Onye na-amaghị ebe o si bịa. Onye Igbo I want onye Igbo to tell me story of onye Igbo.
I want Igbo man to tell me story of Igbo man. Tell me your history. I want to know. Onye Igbo gwa m your history. Onye asị na ha si Israel. Onye asị na ha si Egypt. Onye asị na ha si ebe nwa. Onye asị na ha si ebe nwa. That is stupidity. Go and write a very good story and give your children. Pop and play. Kedu ihe na-achọ ebe isi bịa? Iji eme gịnị? Ihe ata ya ata. Ọ ga-arụrụ gị ụzọ. Ọ ga-arụrụ gị mmiri. Ọ ga-arụrụ gị ọkụ. Gịnị ka iji eme? Kedu ihe na-achọ ebe isi bịa? Iji eme gịnị? Go and write a decent history. GMA nwa gị educate. Then that vacuum will be filled. That vacuum ahụ ọ na-achọ achọ will be filled. There is vacuum because onwero there is no decent. Ndị isi ojii ka na-achọ ha amadị ha na-akọ sef. Ndị isi ojii never understand anything because if not ị ga-achọ. Ọ na-agba eje Abuja, ọ na-agba eje gọvanọ. What is your plan? What is your focus? Can you have your objectives? Can you nwere what do you have to offer? Everything about the Bible, everything about culture, everything is one single thing. All the definition of the emotion, the behavior of the human being, whether Christ or whether God or whether evil or whether devil, they are the same thing. It's talking about the emotion, the behavior of human being, the level of the emotion, the level of the consciousness. Oh, ihe na-ekwu maka ya. Mana nwere movie, there is a movie. There is a movie that the personification of this thing is a movie. So a ga-enwe actor na movie, nwee bozu, nwee ndị na-agba obodo mmiri na the movie na onye ọ bụ ihe dị na Bible, nothing more nothing less. A na-agwa ndị be anyị this thing every day, a na-agwa ha adịbịa na-agwa ma ị chọrọ ma ị chọghọ, only one single thing ka ọdịnala ji bịa and enweghịzi ihe ọzọ. Ọ bụrụ na ọ bụghị ọdịnala, nwanne go and try because ị nwere philosophy, you don't have a philosophy. Ka ebe ị na-eje nwa bekee sego mapụ nke ọ na-ejere onwe ya his life. Nwa bekee learn from the history. Enwere mgbe ndị ọcha na-ata ekwere na-akpa ekpere, so he read that, ọ gụrụ that in fụ ya, o change the history and onye gị your part iburu na-eje. O nyere gị part, who gave you educational system? Onye nyere gị educational system iburu na-akpagharị. Gaa n'ime education and go and look the word, jee nene word o nyere gị, word you are using every day. Ọ na-efavor gị ka ọ naghị efavor gị. Ndị Chinko reject it. Chinese people reject them. Every Asian people reject them. Ha reject ya because ha mara that language or they against them. So ndị isi ojii na Africa ha bụrụ na akpagharị. Ọgba ha kwa meaning ihe obu n'aka ọ na-ebu na-echogharị. Ọ na-eme democracy. I want to know. Tell me what is democracy? Ị na-arụ judicial system of government. Ka ihe judicial system of government na-emebisi ego. The Senate, Republic, House of Assembly, state government, local government. Can you hear me? My home. Just an share money, sharing money anyhow. You don't have a philosophy, you have educational system, you have moral indoctrination, you have religious belief. You just following. Go to animal. Every animal is different. Every animal is different. All animals is different. How can human being be the same? Enwere nwa nkịta, nwa oke, nwa ọchịcha. How come if you come to human being everybody become the same all of a sudden? So ekwesịrị inwe mmadụ na ewu na ekwesịrị inwe ewu na mmadụ, nwe nkịta na mmadụ, nwa ọchịcha na mmadụ, nwe busu na mmadụ. How come everyone wee bụrụ human race? Eruzie dia asị na enwere ndị white, nwe ndị black. Agụizi anyị na ndị black. Ndị black bụ ndị ọjọọ, ndị enwe ihe adị mma, ewuru ndị ochi, bụrụ ndị ama. Anyị ewere na-akpagharị. Black Friday, black market, black this, black that. Aye buru na akpagharị. Ịghọtara asị, I'm black, ndị America na-agụ egwu asị, I'm black, I'm proud, I'm black, I'm proud. You are black, you are proud. What are you doing? Ke ihe na-emepụtara onwe gị n'ụwa. What are you doing? Ke ihe na-eme? Ke ihe na-eme as you are proud. Ndị ọzọ agbara na-eje sị, black life matter, black life matter. Black life matter, kedu ihe ị na-arụ? Ị nwere your structure. China nwere nke ha, Asia nwere nke ha, Arab nwere nke ha, ndị Africa isi ojii. Kee your direction. Black life matter na ebe n'obodo ndị ọcha. Black life matter n'obodo ndị ọcha. Ị mata ha n'Africa. Nwa bekee asset go plan. Onye ọbụla bere ebe nna okwu about Jesus Christ aka n'anya ya. Ị maka na ihe na-eple maka game dị ha. Do you know the game of that white Jesus? You don't know the game because that's why. Ọ bụrụ na ị ma the game ị gaghị onye ọbụla nye gị Bible ahụ ma ya n'ihu. Ị ma ha ihe ọ bụ. That thing the more dangerous than that thing the more dangerous than everything. A na-ekwugheri ebe a
unu amaghị ihe bụ datin. Mmadụ nọkọta were Jizọs chukwu gị paint his own image. After you read in your book that the black people is backwardness, black is devil, black is this, he were the white image na-ezu nwa gị, your child, to grow to be what? Suicidal. Kedu ihe nwa ha ga-eto? If that child grows up, what will happen? Looking white man as God and seeing his father, his own self, his own skin as a devil. Kedu ihe what? Kedu ihe o mean? Ana egbenda father ga-apụta, father a whole father ṅụrụ iyi. Ọ ṅụrụ iyi na pub na Rome. Ọ ṅụrụ iyi na ọ ga-edefend ndị Rome. Asị unu ochie na father. Gịnị bụ ichi father? Father with the same thing with the baptism. The same thing with the baptism. Ọ na-aṅụ iyi to defend the Vatican City. Ọ pụtazie ebe ọchị anyị na hey edoge, they have ordained priests. They have ordained priests. They have taken away your brother. They have taken away your brother. It's ordained priest, ordained priest, ordained priest, ordained priest. So gịnị ka na-akpọ ya? Ordained priest, ordained priest. They have taken away your brother. Ọ will go against you from that moment. Ọ brainwash bazi unu saba unu isi. Ọ pụtazi osi unu Jesus Christ is Lord. Come, I will pray for you. Pray for you in the name of gịnị? They have set a game and gave you your part. Everything ọbụla ị na-eme is towards your oppression. It will lead to your oppression, more oppression, more oppression. If you run, because your best way of living, everything you know about a living is the condition of a white man. Onye ọcha na-ebi ndụ, your best ideology, your best idea as a life bụ ịdị ka onye ọcha. That's why you wear weave-on, because the beauty is defined as ndị nwere isi ogologo. That's why ị na-eyi weave-on. Onye nwa time shall come, nwaanyị jiri oji agaghị anụ ya anụ. Nobody will marry her. Nwoke na-eji oji, no girl will marry you. Ị ga-ete bleaching cream before nwaanyị will like you. Time will come, just watch and see. Ọkwa ịma this one anyị nọ na nke anyị nọ na ọ ka dị mfe. Ọ bụrụ na anyị were Jizọs ara azụcha ụmụ anyị like this tochari. Onye ọbụla na-eji oji ga-ete bleaching cream, nobody will marry you. Ma nwaanyị ma nwoke. And if you weave on, nobody will like you. Life and direct ka na-agụ n'eziokwu. Because you don't know how mind work. This is the target of the mind. That's all you have. The target mind became the target. And double na your mind adịghị dirty. Ọ gaghị eme affect. Because of your educational system. Ọ bụrụ your fault. Because the environment you grow, o nwere morality. There is no morality in your environment. Ebe na-ata ọrụ anụ. Mmadụ nwa si agweta ọrụ anụ. Mmadụ nwa si agweta ọrụ anụ. Mmadụ bụ ịnụ nwaanyị si agweta ha 20 cartons of beer, 20 cartons of small stout, 20 cartons of golden guinea, weta 200,000. Ewetesi ya the whole money. Nwatakịrị a mụrụ ọfụrụ na afọ destiny ji eto. Oshi ama. Ọ bụrụ na your mind adịrọ corrupt, ị gaghị even this thing na-ekwu for the once m kwuru ịghọta ya. Because you want to escape. You want to escape, you go to church. Ị chọrọ ime escape, that's why you go to church. Because there is nothing in church. Enwere ihe dị ebe ahụ. Enwere ife dị na church. Life and direct enwere ihe dị na church. Ebere church party sometimes ana m eme nnesi ndị Africa ndị isi ojii ma ndị ba ebere ba na-emere ha. N'enu nwa bekee, just look at nwa bekee. Jesus Christ ị na worship na your village in Africa. Na chọọcha. Njụọ gị sị gị why ji wee bụrụ this white Jesus. You will find every reason to suppress your common sense, your critical thinking, to defend. Tell me reason why. Even though it does not make any sense, yo. Na-achị defend. Okay, nsị gị na nwanne Ifeanyi is not going to church, but Ifeanyi na-emewe ọfụma. Why? Can you answer me the question? It just you suppress your critical thinking to ask God, if I worship you, Jesus, why Ifeanyi ji were ọfụma agụ a na-agụ m? Ask your Jesus that question. No. Ihe ga-eme bụ it seems na God does not judge. Jesus does not judge. Bible say that we do not judge. Ọ na ihe a bụrụ suppressing the critical thinking? I want to know. Ọ bụ na ihe a bụrụ suppressing the critical thinking? Mmadụ ga-aba na moto nwa accident, mmadụ niile anwụsịa ọfọsọsị ya. Ọ sị na Jizọs esevu onye ajụọ m ya sị ya ndị a nwụrụ anwụ kedu ihe mere ha ji nwụọ? Ọ Jizọs gburu ndị agha nwụrụ anwụ, so Jizọs sevuru gị gbuo 49 in the 50 na moto a 49 nwụọ nke nwere save.
mchefu na save bụ language. Save is a language. Or say na God, Jesus save me. Hey, in Jesus name we pray, amen. I have saved. 49 people died. You don't even have the morality to feel for 49 people die. You just because of egocentric, useless ideology of religious philosophy. You see that Jesus say for you, gbuo mmadụ 49. You still still reason to justify stupidity. Ngo na religion adịrọ mma, unu asị m mba. Ifuge ọ na-eche maka nyanwa one single person condemn 49 people. Ọ sị na Jesus save rie. Ifuru ebe uche na-aga. Ihe ahụ 1 out of 1 million. Just 1 out of 1 million. O nwere ihe ị na-eme, ị nwere shade, ị nwere ebe ị kpọsara ahịa, ị nwere nni, agụụ na agụ gị, ị nwere ụzọ. Your politicians are stealing from you, destroying you, lying to you. Ajụọ gị sị gị nwanne, where is your Jesus? This man still find a reason to justify this Jesus. Justify this Jesus. I ask my question. Ụmụnne, why do you go to church? When we buy the small, ihe ọjọọ adịrọ n'ala Igbo. Now, everywhere ihe ọjọọ juru ya. Kedu ihe church added to it? Common morality ahụ anyị nwekwuruziri nsọ anị, anyị enwerozi nsọ anị. Maka gịnị? Anyị bara n'ụka, ụka enwero nsọ. Mmadụ asịzinara onwe ya asọ ụka enwero nsọ. Ụka enwero nsọ. Onwe ihe ụka na-asọ. Gwa m ihe ndị ụka na-asọ. Achọrọ m ịma ihe ndị ụka na-asọ, gwanụ m. Ọ bụrụ na enwere ihe a na-asọ na-agwa m. Ndị Igbo nwere ihe a na-asọ na Igbo. Enwere ihe anyị na-asọ asọ. Ọ datịrị a na-asọ asọ butere morality. Ọ ya butere morality. Ndị ụka enwere empathy. They have no empathy. They have no morality. They have no behavior control. Ihe ama ụla ya na-asị asị, a na-asị asị. Pastor na-asị asị, fada na-asị asị, ndị na-eje ụka na-asị asị. Ọ sị na asị ya akwado iko, ọ na-akwa iko. Ọ sị asị ezu n'ori, ọ na-ezu ori. Ihe onye na-asị ya, ọ sị na asị ya mere n'ụka ọ na-eme ya. Ịhụ na ihe ahụ just is leading you to destruction. Ihe niile Bible si unu emene, Bible sikwa unu mee ya, ime ya yọọ mgbaghara, Chukwu ya agbaghara gị. Ọkwa ihe akwụkwọ nsọ kwuru ya, Jizọs na-agbaghara mmadụ. Ana Igbo anaghị agbaghara mmadụ nwanne. Ana Igbo anaghị agbaghara mmadụ. Nwanne ime ha na imego, nsọ anị bụ nsọ anị na ana Igbo. Ime nsọ anị, ị ga-akwa anị. Ị ga-edozi anị. So ụmụ ibe, amanụ mma nwanne anyị nwoke ọnụ ebe a ka anyị kpọọ ya ka o tinyere anyị ọnụ n'okwu maka ihe a na-emezi nwanne ọ karịa na bekee afọ ka a mara ma okwu o nwere ike ịgwa anyị dịka ọsọ ihe ndị Igbo na-eme only delusion, deluded mind, ụbụrụ mebiri emebi ọ ihe ọ bụ because ihe ndị ọcha nyere gị, ihe ha nyere gị as educational system, always plan work to put you, to brainwash you. It's your education. Over education is indoctrination. That religion, over to go to God, is to take away your mind. They are changing the history. How they change the history? They are changing the history. So in 500 years time, the story will be about white. Otu esi ekwu now, ndị ojii bụ the ancient people, ndị ojii bụ ancient people. They are writing the history. Man of the all the whole Egyptian movies, ndị ọcha na art ya. Even Michael Jackson movie now, onye ọcha art Michael Jackson movie. Michael Jackson movie now, onye ọcha art ya ka ha na-akọzi ebe a nwanne. Ebe ọ bụ na video Michael Jackson bụ onye ọcha na art zikwu ya. Can you check izienu? Ọ bụ na onye ọcha na art zi video Michael Jackson, can you check? Ka ihe ga-emezi tomorrow? Ka ihe ga-emezi echi? Apụtaghị a na-akọ, ị na-agwa ndị be anyị ọdịnala bịara ebe anyị mee ihe ọzọ, ndị mmadụ aghọtara ihe a na-akọ. Anyị ga-enwe our own history, everything anyị ga-enwe nke anyị bụ nke anyị, we will have our own. Ọ bụrụ na ị chọrọ don follow nsogbu adịrọ. Onye Igbo gaa ebe ọ na-amara anị, ọ naghị ebido ebe ndị Igbo bi. Isi a na enwere ebe ndị Igbo bi dị ọgbafuo, mana ndị ọdịnala ga-echenji datin.
onye ọdịnala ga anywhere ebe ọ ga-eje biri ebe ndị ọdịnala bi, maka ebe ahụ ka ọ ga-adị safe, ebe ahụ ka ọ ga-adị secure. Agwara m na we are building a new civilization for ndị Igbo. na chene egwuregwu ọ ga-adị unu ka ihe ọ ga-eme unu bụ na because unu adịrọ used to, our people adịrọ used to creativity. We don't create, only follow. We are lazy in thinking. A na-echogharị ha, esoro ndị Fulani, esoro ndị Yoruba, esoro ndị ọcha, ebe ọbụla echewekwere ndị Ijọ. anyị enweghị ike ịdị ndụ create something. No, Igbo made bụzi Igbo made, ihe ọbụla bụrụ Igbo made, ndị ọdịnala chọrọ ya. Ihe ndị ọdịnala chọrọ Igbo made. Igbo made ka ihe mere sandal esighị ike, tinye gọm, adịa ya ezigbo gọm. Gọm nwere gọm ndị dị mma, ọ bụrụ ọ dịghị gọm dị njọ, tinye ya ezigbo gọm, ọ naghị emebi. Asị Igbo made aba na ihe abamedi akwara abamedi ka ndị ọdịnala chọrọ. Anyị chọrọ Igbo made abamedi, anyị achọghị Italian, anyị achọghị wivon ndị Amerịka, anyị achọghị wivon ndị Brazil. Ihe anyị chọrọ bụ Igbo philosophy, Igbo ideology, Igbo religion, Igbo made everything Igbo. Ọ ihe anyị chọrọ, so that in 500 years time ụmụ anyị are proud of themselves. Ndị China agaghị ekpuchizi aka n'imi. China anya ọtị okpuchi ofe onye ojii, okpuchi aka n'imi, onye ojii esiwuo ya, ihere anaghị eme anyị. Ị gaa na Europe baa na tren, onye ọcha nwa ngwọrọ, onye ọcha kpọ nkịta ebunye n'oche pụọ, binie n'oche. Ọ bụrụ na because ị na-esi isi, all intimidation because you are up to no good. Ikpete na Jesus, where is your Jesus? Jesus na ebe a na-eme gị akaja. Ihe ahụ a psychological problem. This thing will lead to afọ ọrụrụ. Psychological problem na cause afọ ọrụrụ, na cause gastric ulcer. Psychological problem na cause a gastric ulcer. Ịbịa na Europe ebe a, nwa ngwọrọkọ nkịta obinie n'oche, that thing nwere ike ite gị 6 months before pụọ na your brain, ma ọkwa na ọ ya apụ. Ị nwere ike ikpe ya common thing, but in psychology ọ dịrọ common. In psychology ọ dịrọ common. A na-agwa ndị be anyị ka focus nwanne, ọ bụrụ ego is nothing. Ego is an illusion, is a lie. Onye ọbụla ma ihe dị mma, you can build a different society. Anybody, you can copy from the West, you can copy from anybody. Ọ bụrụ iwu bụ you have to go and give glory to the West because you are glorifying them. Ndị ọcha na-azụ ụmụ ha, they are training their children to be on top. Ha na-etrain ụmụ ha ka ha be on top, so that's why ụmụ ha fọgị they will look undergrade, they will underrate you because of true education. True education agwago ha na-enweghị ihe dị mma ya. You don't need to tell the person no. True education, n'ime education agwago ha na enwere ebe a na-akpa Africa, na ndị Africa enweghị ha na-arụpụta, na ha dị lazy, ha dị aggressive, ha dị violent, ha represent the bad. So you don't need to tell the child gụtara n'akwụkwọ, the child gụtara n'akwụkwọ, this thing ọ gụtara ya n'akwụkwọ, so mgbe ya need ha ịgwa ya na ịbụ onye iberibe. So ọ gụtago n'akwụkwọ, look at who you are, and this child nwanne ebe ọ dị mma here. Amara m, I don't know why, maybe anyway, but I don't know why. Amara m why. Ha nwere ike ịma na ndị Facebook na ads ninja this time around. Amara m, mana ọ dị okay for now. Ọ bụrụ na onwe shaking again egwa m, ịghọtago. So nwatakịrị onye ọcha agụtaghị na akwụkwọ, onye ọbụla mụrụ half caste ebe a, unless ma enwebeghị experience ya, nwa gị ya asị gị one day, papa achọrọ m ịbụ onye ọcha, why na m abụghị onye ọcha? Why nwa ga-eji ajụ gị ajụjụ ahụ? Obere nwa onwe onye gwara ya dịtịrị, ọ jụọ gị dị ajụjụ. Ọ jụrụ gị dị ajụjụ because why? O nwere ihe ọ fụrụ. O nwere ihe ọ fụrụ ji wee sị mpa ya na ọ chọrọ ịdị ka onye ọcha. Ha dịrị bi na ọ fụrụ na skuul ha na things dị opposite. Ọ ga-asị ya chọrọ ịdị ka onye ojii. But how come nwatakịrị dị 5 years si ya chọrọ ịdị ka onye ọcha n'ala bekee? O nwere ihe ọ fụrụ. Onye ka na-agba ndị be anyị, no matter how little, don't worry yourself. No matter how poor, ọ bụrụ aba money is fake, ọ bụ illusion ka ọ bụ, is paper. Ọ bụrụ eziokwu, you have been indoctrinated to believe na money make you rich. Money is not rich. They are playing with your emotion. The same thing religious does.
the same thing religion na-eme. Ọ bụ ihe that ego all through educational process. The brain is another mechanism. Ọ dị ka kọmputa. Ọ bụ ihe itiri n'ọdụgo ji arụ ọrụ. Ndị bekee na-anya ụlọ anya ka moto. Asị gị ego ị ga-ajazi gbuo nwanne gị nwoke, gbuo nwanne gị nwaanyị, gbuo nne gị, gbuo nna gị. Isi ị na-achọ ego. Gịnị bụ ego? Illusion. Nothing. Paper. Ọ dị ya 1000. 1000. Asị gị ya 1000 euros. Ka ihe mere 1000? I want to know. Kedu ihe mere this paper 1000 euros? I don't know. But because of na hijack go your mind goes towards that paper, not 1000 euros. Can you imagine? Nwa bekee emega anyị pọpị. Ibe anyị nọ now the participation. I na participate as a existence. Otu anyị si eme exist na Africa today. Ihe anyị nọ participated in the movie of onye nwa bekee. We are participating in the movie of nwa bekee. I can prove it. The law you use in Africa. Ke law ọ bụ? Tell me one single government in Africa na govern with indigenous African philosophy. Gwa m one single government in Africa governs with African philosophy or ideology. Gwa m one single African religion na Africa government. Tell me one single government religion in Africa. There is none. So nwa bekee agwago na authority. Nobody government they created have the authority. Marakwa na amara na colonial boundary in Africa ọ kwa na country o. And they have one authority. They own the authority. Una na-agọtakwa this thing with open mind. Ama na agọta with open mind. Onye ka nji agwa ndị be anyị maka ị na-ekwukwe na ị nwere onwe gị na-calculate kwe inside your brain, not the same system. Nwanne ọkwa ere nkịta igoro eme. Ọ bụkwa na your mind not the same system. Ma na ị kanọ na religious mental enslavement. Because onwe ya na religious mindset. Ọ bụrụ iwu bụ na ị ga na-eje ụka. Ọ bụ the way your brain work. All the brain work. All the brain si arụ ọrụ. That one nọ n'Africa today. Ha niile colonial boundary from A to Z. And that's why they run that system of government. System of government ha na-arụ ọnụ. Ọ bụ na IMF ka a na-eje ebiri ego. Kedu onye nwe IMF? Kedu onye nwe the military is owned by them? Ọ ha nwe the military because ha nwe na-ekwu ngwa ọgụ a na-eresi. Onye ga-eresi ngwa ọgụ na onye agaghị eresi. Ị na-ahafụ ya and the ngwa ọgụ must be sold with dollar. Ọ dollar ka eji ele ngwa ọgụ. Diamond and gold dollar ka eji ele. Anaghị ere ya na naira. Anaghị ere ya na ego ọzọ. Ọ na dollar ka eji ere ya. Ọ ihe a na-ekwu maka ya. So our people, common man, aghọta ihe a na-akọ. O nwere onye ji gị. Your brain, they have been trained your brain to move towards oppression. So you are self-oppression. It will self-oppression. That's why ndị ojii hate themselves so much, not knowing that is the brain is all the brain. All the brain is destroyed through educational philosophy. Ndị fada nwere school in Africa. The school in Nigeria is owned by church. Hapụ akụkọ all school church nwe ye. Go and do your own research. All church nwe ụlọ akwụkwọ. Gịnị ka a na-akụziri na church? Gịnị ka a na-akụziri na school? Ị na-abịa agwa m African people enweghị ha rụpụtara. They never produce anything. How can they go to produce? Ebe ọ bụ na the same person nye gị education nwere plan. O nwere plan. He has a plan. What is your plan? Get your plan. Ask the governor, ask the president. What is your plan? Jụọ ha ajụjụ. They train you not to ask questions. They train you to be a coward. They train you to be stupid. They train you to even believe in sky imaginary God. To be docile. If ịgwa ha anyị gwara asị agbawe. A na-eje ụka. Ajụọla m ndị ka ihu njepụtara n'ụlọ ụka. Common sense mmadụ anya ha enwe a na-akụgheri. Ị na-eso one world government. Word. Where is the word? There is nothing like word here. Ụmụ anụmanụ nwere word.
kedu nwere nkịta Igbo? Kedu ebe bụ nkịta Igbo? Enwere nkịta bụ nkịta Igbo? Gwa m nkịta bụ nkịta Igbo. Enwere efi Igbo, yes. Enwere efi Hausa, enwere ewu Igbo, nwee ewu Hausa. Kedu ebe bụ nkịta Igbo? Kedu nnụnụ Igbo? Kedu nnụnụ Igbo? Nnụnụ na-esi n'Igbo fere jee ugwu Hausa, fere jee Lagos, fere jee ebe ọbụla. Nsogbu adịrọ. Mpụtasị ka m gafee asị na ebe a. Onye gwara gị? Ọsụsọ mmadụ ma God, ụmụ anụmanụ ama ha God. Mmadụ nwere boundary, mmadụ nwere name, mmadụ nwere nke a. Sọsọ mmadụ. Nwanne cheki na ịma ha na-enwe pacha nọ hie. Enweghị ya all these things ya. Anyị anụghị mgbe a mere curriculum of this school. Nna nwanne ha jụrụ gị your option na this curriculum. Ajụkwa bụ amagha m curriculum ndị school a butere ebe a. Asị akwụkwọ, asị a ga-eje nta akara, educating children, educating primary school, secondary school. Ha jụrụ m ihe m chọrọ ịma. Oluzie na asị a na-eje university, I choose course. Choose o course. Ije na lab, there is nothing in the lab. There is no laboratory. Ebe a na-eme anything. Nna nwanne imecha asị gị jee mee youth course service ịpụta iwuru ngwụrụ na-akụgharị ka ụzọ na-akwa ha akwa. Wastere gị 4 years for nothing sake. And they know ha macha ihe niile agbaghị nkịtị ị na-ezuzugharị. Ị ga-abịa na West gụọ akwụkwọ to show your talent. Why not dịghị otu a na our land? Because we don't have a philosophy. There is no ideology, no idea. You don't have your own way of life. You don't own yourself. Your brain, they own it. You are a commodity. You are a commodity. You are a commodity. Nwere ihe ọzọ. Ndị Igbo ọ ka mma n'oge onye ọbụla ya ekwuchitere onye onwe ya ọnụ. Ana m ekwuchite nke ndị Igbo maka na esi m n'Igbo pụta. Ọ Igbo mụrụ m. Onye ka m ji ekwutere ndị Igbo ọnụ ha. Ama na this world at least ọ ga-emegodi gị ichebegodi echiche. Onye ọbụla na-eje ụka amara ihe a na-akọ. Anyị ma agwụ nke bụ eziokwu. Onye ọbụla na-eje ụka bụ victim. So that's why sometimes anyị emere ha ebere. Onye ọbụla na-eje ụka bụ victim because ụka bụ the most dangerous thing on earth. Because ụka get your emotion. Emotion bụ the feminine principle. That is the connection between you and spirit. The emotion with the connection between you and spirit that needs the mind to work, because all the mind will control the emotion. I target the emotion. One check is in. You not say use your mind to work. No, your emotion. I was say mind, no emotion to work. Check yen. Yeah, dangerous as cancer, acid, very dangerous, very dangerous. That's why onye ọbụla dị religious nwanne only ha ọma ihe na-akọ. That's why mmadụ ga-eji abịa gbupụ mmadụ isi in name of ihe nwa. Ndị ụka nwere ike ịtụ gị iro, mpa gị nwere ike ịtụ gị iro. Your father can reject you. Your father can reject you because of what? Ị sị na ị naghị ejezi ụka. Can you imagine? So can you imagine? Now your father, your mother, your sister, your brother can reject you because ị gwara na Jesus abụghị eziokwu. Ị gwara na this thing dị normal. Ndị ọdịnala ihe anyị bịara bụ to build. Anyị ebidobe ebibe onye ọbụla na-eme omenala ị na-emere onwe gị onwe esighị emene. Onwere esighị emene you can do, but anyị nwere onwe anyị mana enwere ihe dị ebe ahụ because omenala bụ a way of life. Do you have a way of life? Or you just want to claim to have? You nwere a way of life. You nwere your days of the week. Where is your days of the week? Kedu your days of honoring the nature? Kedu your days of the week? Kedu your economic philosophy? Kedu your political philosophy? Kedu your matrimonial philosophy? Kedu your what is the? You nwere a way of life. You nwere any religious ideology. You nwere any matrimonial ideology. You nwere any educational ideology. You nwere any economic ideology. Ị na-ekwu okwu omenala ka ihe na-emezi ọ ịchụ aja taa ọjị ọgwụna ịchụ aja taa ọjị nyanwa bụ omenala gị. You should be ashamed of yourself. Ihe kwesịrị ị na-eme gị ihe omenala ka ihe omenala gịnị ka ị na-eme asị omenala? No economic philosophy, no educational philosophy, no development of your people, nothing to do, no indoctrination to put them between the Igbo society. Ị na-agwa m na ị na-eme omenala. Ị na-ata ọjị, ịtacha ọjị ka nzu ọgwụ na ihe bụ omenala. Ihe bụ how can this thing help your society? How can this thing help your society? After that ịtachara ọjị wụọ ọjị ka nzu, how can that thing help your society?
ị ga-emegide datin after 500 years onye ojii enwezi ebe ọ ya aga again. You cannot have anything in this world. Ndị ojii nobody will let them in anywhere, na train na bus anywhere, nowhere. O nwerezi ebe onye ojii ga-aba in 500 years, nowhere. O may go before, it happens before and it will happen again. O may go before and ọ ga-eme again. History repeat itself. Mana ndị ojii amaro, you are walking your way towards yesterday. You are walking your, because enwere ihe na-develop, you are not developing. If mind is not developed, your environment will not develop. Only your mind, your character is definition of your emotion. The character is definition, your environment is definition of your character. Ọ bụrụ na ị mara that in Maria. So all the environment goes through how you are inside. Then if you are not developed, you na-ekwugeri. A na-agwa some simple truth. Embrace ordinary. Only ordinary can make you one. Ebe ọ bụla ije na this world, you have one person. Ọ bụzi nke ịnụ na onye Igbo bịa ebe isi ebe agbafuo. Ordinary, if you go to Germany, you live in peace. Unu anụ onwe unu, nwa unu anụ onwe unu, mara onwe unu. Do business within yourself. Keep secret. Get information within yourself. Develop a mind, a conquering mind, a conquering spirit to invade the future you want. Onya bụ ndụ. Ọ bụghị na-ezogharị. Ọ na-ezogharị n'ebe mbi enweghị onye ojii bi ebe aha, sọsọ m bi ebe aha, sọsọ m bụ onye ojii bi ebe aha. Ihere anaghị eme gị. If you go to your village, Chinese town, some China bie, Jewish community, nke a community, oruzie na nke ndị Igbo agba aka ụkpaka, ịdị proud. Ejego m ebe ndị Igbo bi, ndị Igbo harapụta mmadụ. Onye ọdịnala, ọ bụrụ na ikwe onye ihe otu kwuru, stay clear. Ọ bụrụ na ikwe ihe otu kwuru, anyị achọ nwe ya ji ga-eme. So that o ruo echi mmadụ agaghị asị na mmadụ ibi arapụta. Ebe ọ bụ na onye Igbo nọ n'ụwa, onye ọdịnala nọ n'ụwa, o ruo ebe ahụ ọ na-achọ kedu ebe ndị ọdịnala nọ. Ọ bụghị nke ịnụ asị onye Igbo bi ebe osi ụzọ nke ọzọ. A na-eti onye Igbo ihe ebe a, ọ sị nwanna pụtakwa ebe ahụ ma ihe o mere, pụtakwa. Ndị Hausa bịa ka ebe a na-eti onye Hausa ihe, o weregodi mma mapụghị ntị, o ruzie na ya dị ọsị ya nwanne ka ihe mere tee ndị Igbo wee fụkọ na-esi ụzọ nke ọzọ gbara ọsọ. Ịghọtara mba ọ bụghị otu mba. Ọya ka anyị ji ekwu ọdịnala ga-afụ ofu ndụ nwanne. Ọ bụghị iwu bụ na gị na onye ọbụla must agree in one thing before you na abụrụ ofu onye. Mba, ọ bụrụ iwu, mana enwere ideology, enwere doctrine. You have to keep this ka ha na-akpọ ya protocol. Enwere a protocol, you must follow the protocol. If you after that you can do whatever you like, it's your life, nobody cares. O nwere onye chọrọ ịma, as long as you keep this protocol. After that you go and have your life, nobody cares, my brother. O nwere onye chọrọ ịma. But a protocol, ọ bụ ka esi eme n'ụwa, ka esi eme n'eluigwe. Ị ga-enwerịrị a guidance, ị ga-enwere something to, ị ga-enwerịrị ya. Onye ka a na-akpọ law, onye ka a na-akpọ law. Ị ga-eme ihe niile ọ bụla chọrọ gị, mana enwere ihe obodo si gị, nke emenye. That's all. After that you can go, onye obodo chọrọ gị ime, nwe ozo chọrọ ịma. Country don't want to know. Government achọrọ ịma. Mana as long as na all those ones government si na ọhịa bụ ihe government na-achọghọ, ị gaghị eme enweghị dị n'ime. Mana ndị be anyị aghọtara igwe ha anaghị gị na ha esebe, because na ịgwara mmadụ simple thing, onweghị ka ị ga-esi emenwu anything n'ụwa without a doctrine, without a guidance. Ị gaghị emenwu ya. O nwere ike ofebọrọ gị, but then ofebọrọgoro gị nsogbu adịrọ, because enwere target. There is a target. Enwere target for that protocol. So ndị be anyị kwesịrị remove sentiment and emotion ihe ọbụla ha na-eme, were their thinking, free your mind, so that gị na mmadụ na-ekwu okwu ime understand mara ihe ha na-ekwu. Anyị chọrọ ibu uru. Afụfụ ndị Igbo na-ata adịrị anyị obi mma. We are doing a lot sacrifice to make sure that onye Igbo ọbụla nọ n'ụwa nwere right to live. Ọ bụ ihe a ga na-ekwu na Facebook, ọ bụ ihe a ga na-ekwu na public, mana enwere ihe anyị na-eme inside, imeke sure na ndị Igbo nwere the rightful place n'ụwa, so that in future time ga-eruo ụmụ anyị abaa uru. Because afọ anyị na-ata ụmụ anyị ka na-atara afọ, ọ bụghị anyị nwa, because anyị nwa nke anyị agaana. Ọ bụzi ụmụazị a na-amụ ndị Igbo na-amụ nwa, ndị Igbo fertility ha na-arụ ọrụ, too much. So ndị Igbo na-amụba. Look at after the war till now, n'obodo anyị we are surplus, anyị mụrụ over. Mana ndị mmadụ aghọtara achekọ ma ọ bụrụ about no, the sacrifice anyị na-eme ọ dị SS.
onwere onye anyị si anyị nye anyị ego, onwere onye anyị nara ego, mba. Mana ndị mmadụ aghọtara, anyị anaghị azụ ha n'Igbo azụ, ahụhụ ka anyị na-ata, ọrụ ka anyị bịara ịrụ, because onyinye Chukwu nyere mmadụ n'ụwa dị n'iche n'iche, mana how do you give this gift? Ka ndị mmadụ ga-esi benefit from this gift? Ọwụ na anyị naba anyị nọdị nothing, onweghị ga-eme. But we want to share this knowledge to people, with our people, make sure na our people benefit from this blessing. Mana ndị be anyị ga-afụ ya as mmegide, the be anyị ga-afụ ya as something else, because you want to give what God give you, you want to give your people freely, free of charge, instead of the people to see it as a blessing to them. They have the opposite. Have the opposite, instead of them to see it as a blessing. Ọ bụ na onye ọcha, I know, anọ m ebe m bi, I know, ama m ihe uru m na-abara ndị m bi na be ha, I know, m chọrọ give this uru to ndị be anyị, for them, he resist. Always, life came out of resistance. If you don't know, life came out of resistance. That's why life would well for suffering and oppression, because you walk your way into oppression. That is what life means. Life exists inside God's kingdom, but because of resistance we come into the hellfire. Now we want to go back to kingdom of God, of ahụ anyị enweghị ike ime because I develop the mind of negative and positive. That's why it's difficult to escape from this environment. All the same thing na-eme ndị Igbo, the emotion, suppress the emotion, use the mind, the critical thinking to think. Mama ihe this guy na-ekwu ọwọtụrụ to give the chance, ọwọtụrụ support the thing. Ka kwuru ebe adị against ndị Igbo na nkwu na anyị nwere way of life, ọ bụ ihe ọjọọ, ọ bụ asị. Anyị nwere ọkụ, anyị nwere educational system, anyị nwere way of life, anyị nwere religious belief, anyị nwere economic development, anyị nwere commerce. We don't have anything. Enwere ihe anyị nwere as a people. Ọ bụ asị ka ọ bụ na asị prove romie. Nwa bekee esego mapụ na-eje anyị nuru ka iberibe na-eso ha n'azụ. Ọ bụ na asị prove onye 95% of ndị Igbo nwere religious ideology, religious belief. Ọ bụ asị mba. Nye gị option that in ordinary want to correct this thing, so bring your brain ka correct this thing. Not na ya adịghị na-eche mbọsị train wee move ịchụkwasị train n'ọkụ magoro ya magoro. Ị na-eche mbọsị train pụọrọ ọrụzie echi ọhụ na nke a na-eme ịmabata. We cannot start. Ndị Igbo bịa come and start something, soro bido ye mba, ọ gaghị eso bido, ọ ga na-eche mbọsị ọ ji wee ihe a na-ekwu this boy na-ekwu. Ọ bụrụ na ị nwere something to contribute, come and contribute. Ọ bụrụ na ị nwere some knowledge, ị nwere science, ị nwere technology, ị nwere medical degree, ị nwere anything, come and contribute to build your land. Onwere nara gị ego. We need your brain. Your brain ka anyị chọrọ, ọ bụrụ ego gị. Come and do it for you. Bịa mere anyị ya, anyị chọrọ, this is our problem. Ihe a bụ nsogbu anyị nwere. Come and do it for us. Bịa mere anyị ya, we follow you. Onwe ihe anyị ji ndụ anyị eme. Bịa anyị ga-eso gị, we follow you. Come. Mba, ị gaghị abịa, ị gaghị eme, ị ga-anọ na ya na-ekwu nonsense. A na-ekwu na ọkụ gbara fara na maọbụ gbara afọ ọnụ ya. Nna bikonu ndị Igbo, okwu ya ga-ebi na njedebe taa, mana ihe nna agwa unu bụ there is a game and now for today we are playing the part of nwa bekee. So onye ọbụla ya biri ebiri na ntị, we are playing the part of nwa bekee, and the nwa bekee journey is whitewash the history to glorify bekee, to glorify whiteness. Ya nwa bekee bụ abino, nwa bekee create go a race, decide ya who is who. So if you go towards that way, you will have yourself to blame. You get blame onwe gị because ọngwa ga-abụ the dirty pot, ọngwa ga-abụ obeha negra, the black sheep. You will be because always a game, and them go the game, and DJ ha n'ebe ahụ nsogbu adịrọ. Ka m jee mekwa ihe ọzọ na ọ bụ nketa okwu nketa ga-erigo na njedebe, origo na njedebe. Ka anyị jere mee ihe ọzọ anyị nwere ike ime na ihe anyị chọrọ ime buru ibu, ka anyị chọrọ ime buru ibu. Nwa bekee create go this life, onye go gị and ibiwe gị, ị na-ebi truly. Anye example kwa religion ị na-believe, all part of it. The government ị na-run, a na-akpọ judicial system of government.
ebe ka ị na-ebiri ego na IMF onye enwe ya educational system gị or western education agụgụ mfọ na enwere ihe ọzọ mind je develop enwere ihe ọzọ mind je develop biko ngwanụ m ọ bụ na enwere ihe ọzọ mind ma na abụrụ religion education commerce and again and one thing more enwere ihe ọzọ and this thing nwa bekee nyere gị these four things nwa bekee gave you these four things. What are you talking about ebe? So you are dancing towards nwa bekee nwanne nke ga agago ị nwere future. You have no future because your future gị future onye ojii target onye nwa bekee is to make you ihe asụtụrụ okwu n'elu because your land enwere ihe a na-akpọ petrol resources ebe a diamonds mineral and fuel and onye nwa bụ ka nwa bekee je live nwa bekee live on it, so you must die off. Ị ga-anwụ anwụ because one person must die for one person to live. Ngwa ọgụ niile nwa bekee na-arụ all for future children of ndị Africa. They are ever ready. They are training their, ha na-train their children. They are training their children. Unu a na-ezuzugharị nwa ga-amara waya nkịta ọ mara akọ nwa ga-amara akọ waya. Nwa bekee everyday ọ na-arụ game video game a na-agba game na-arụ game na-ajụ ụmụazị ya game ka esi eme nka ka esi eme invade ka esi eme nka na video game ke ndị be bụ mba na-akọgeri. Hey, that boy self kama ọ ga-enye aka mee ihe a ọ ga-eje kọngre mmadụ, so don't listen to that guy bụ nka, that guy mere nka, that guy mere nka. Isi because na-agụ na ndị isi ojii isi adịrọ ha mmasị na asị onye ọbụla na-azọ ha ndụ onye na-asị jide ka egbuo ngwa ha oje na chọọchị na Sunday fada ga-agwa ya na Jesus is Lord, so ihe niile m kwuru na osi ebe apụ nsogbu adịghị. Asị m ka Chukwu gọzikwe unu n'ofu n'ofu. Echikwe ka anyị bidokwa ebe anyị kwụsịrị na okwu ka nkụ. Okwu anaghị ekwucha ya ekwucha, okwu ka nkụ edeturu m ya edetu ọ kacha nkụ ebe a. Ọ mbọchị nta ka anyị chụkwa na Owerre nchi ụmụnne ka Chukwu gọzikwe unu ọ dịbakwanụ.